Maazị enwe eji akwa eme mmadụ ihe ọjọọ, eji akwa agwa ajọ ọgwụ. Eji akwa agwọ ọgwụ, nnukwu ọgwụ dị ọzọ. Ee. Onye atọwara akwa na bie ma ya, obite onye dị onye bute ma ịma nzọwa ya nsogbu adị. Ma ewere ya ije tebere akwa n'ụlọ, iwere aka jee were ya ọya onye eji ahụ. Maazị biko onye gbasatara akwa enwere ike ịkọwatara anyị akwa? A na-afụ ọtụtụ ndị abịa ewere akwa, ndị ya abịakwa were ya chụchọkwa ahụ sị na eji eze mmụọ iwe maọbụ eji ayọ ndị ana maọbụ ndị ayọ. Biko enweghị nwere ike ịkọwatara anyị gbasatara akwa? Akwa ọkụkọ akwa ọkụkọ niile akwa agrikọlchọ jee ji elu ọrụ. Okenye ya bụ nke ndị agrik ahụ ha akwa ihe ahụ feed ihe eji arụ ọrụ bụ akwa Igbo, ọkụkọ Igbo iri iwere eji emekwa ma ndị mmụọ chọrọ ịbata eji akwa ahụ aja emetụkwa yapụ ha jee chụpụ ha na ezi were akwa arụ ọrụ jee debe ya n'ezi kụwa ya n'ezi gbara anọ ma ọ na-eji gbara atọ. Ihe kwuru na mebi ọnwụ na onye ahụ adịghị ahụ ya wuru nke ọnwụzi ya nwere ike iji akwa were ezetụ mmụọ iwe ma ihe eji eji akwa ma ndị eji uyom uyom ahụ na-adọ na akwa. Mana maazị ọkwa na iwere chegodi ya zita mmadụ fechacha onye ahụ na onye ahụ adịghị, mana ọkwa na onye a kọntinuọs na-ayakwa n'ahụ ebe eji ebu ụzọ were jụcha ya bifo gwọrọ ya mmụọ ọjọọ si dị aka na ahụ agbakwuo onye ji mekwere ka e were nwetakwa ndụ onye ahụ enyeghị ọgwụ ka e were nwetakwa ndụ onye ahụ ewere akwa ahụ jụchapụ ndị ọjọọ enyekwado ya efe wee ribe ọgwụ onye ahụ adị ndụ. Ọkwa obere omenala Igbo sikwara ike. Igbo ebuka emere ka a na-atụghị eji gbagbuo onye ọcha. Adamazi ka nwa arụ ka ewu. Maazị akwa ya wụ akwa Igbo ahụ iwere ya akwa ejikwa ezekwe onye chọrọ ime ihe omenala inye chi ya nri ka o nwere ike ijikwa akwa wee ezekwe mmụọ iwe ekweji eze mmụọ iwe. Eji eji akwa were mmụọ uyi okwu na ya were nnu na mmanụ mee asị ya nnu na mmanụ adịghị ese okwu wee ya ihe dị ọkụ ọjụtụ oyi. Maazị enwe eji akwa eme mmadụ ihe ọjọọ, eji akwa agwa ajọ ọgwụ. Eji akwa agwọ ọgwụ, nnukwu ọgwụ dị ọzọ. Onye atọwara akwa na bie ma ya, obite onye dị onye bute ma ịma nzọwa ya nsogbu adị. Ma ewere ya ije tebere akwa n'ụlọ iwere aka jee were ya ọya onye eji ahụ ihe dịghị akwado ịchọọ ya achọ jee chọọ ndị ma anya abịa wepụ ya. Ihe kọwara nkịta maka onye ga-eme ka ọ na-epụta mebi ịbatara na be gị ma ọ na-ebe ị na-ere afọ efunye dị ka akwa emetụkwana ya aka maka ọkụkọ ahụ eyi akwa gagharị. Ya wụ ị ga-akpọ n'onye ma anya ịgba n'afọ ịma ihe akwa ahụ pụtara. Ndị ọchọ ọgba ihe abụọ ahụ ya bịa ịchọọ ihe ịchọọ ewuro ya ka eji ahụ efu akwa ojukwu iwere akwa ojukwu mmanụ akwa ojukwu dofe ebe ahụ ife ya mmanụ akwa ojukwu chọọ azụza wee zapụ ya jee emetụ ya aka. Ọkwa obere ihe. Maazị daalụ niile maka nkọwa gị, daalụ niile.